Obi Wars on the beat. Subscribe to Tekimo TV. Alusi yoji na nchagwe. Nawani yoji na nchagwe. Alusi melono na tulu. Alusi yoji na nchagwe. Alusi melono wa yele. Liego madu oka nebi abolusi yoji. Oje mweli kimale mmani. Yegwe. Oki ibobo waka mmanwu. Nice, I'm feeling my water is not good. Oh no! Legend! Hey, come on! Are you now with you, so? What did you know? Ono mo wana munina Yegwu a ka ije anya nwoke obi ọcha na ka ije anya nwaanyị obi ọcha Avi no dị n'ụbọchị maka na ibe mere ka ije ekwu ya ije bụ nwayọ nwayọ oyo ije Alusi yoji na nchagwe. Alusi Nwelugo. Alusi yoji na nchagwe. Alusi Nwelugo. Yegwu Wajakuye Ade Ekubaku Arase Mekenunu Chimwo Mekenunu Chimwo Negwu Alusi Kilige Nemegwu egwu Alusi Chimwo Nemegwu egwu Alusi Ijelamo Negwu egwu Alusi Alusi na atọla egwu a ya bụ na nwaanyị yoji na nchagbu Alusi Nwelugo na nwaanyị yoji na nchagbu Igilige negbo mo ba legwu egwu Alusi egwu nna akwụla Alusi na nwaanyị yoji na nchagbu Ijelamo ya na ọka Alusi ezumezu ya bụ ezumezu ọja mbụ odogwu ego maka mmụ na-akpali egwu egwu Alusi Chimwu arụ ndị mmụrụ n'ụmụrụ ga-adị azịa egwu Alusi na nwaanyị yoji na nchagbu edeme ọka Alusi ezumezu ọja mba na mmụọ nọ na mmanwụ egwu Alusi na-apịala egwu a na nwaanyị yoji na nchagbu egwu Alusi na-egwu ebe nwe na ọ bụ Alusi na-enye ndụ na ọ bụ Alusi na-enye ego na nwaanyị yoji na nchagbu Alusi Nwelugo ka na-apịala egwu Alusi na-egwu ebe Alusi na-enye nwa na ọ na-enye ndụ ọ na-enye akụnụba aka na-apịala egwu na nwaanyị yoji na nchagbu Chukwu ịmalịa Adaeze debe egwu mara m egwu Alusi egwu na-abịala ọka Alusi na nwaanyị yoji na nchagbu ya na ọka Alusi ezumezu ọja mgba a na-abịala egwu Ijelamo Kilige ego mmadụ ụka ndị bịa mụọ na mmanwụ
egwu agbanye ikiliga ego mmadụ ụka ndị ibi egwu onye na-anya alụsị nli bụ onye anya bụ onye ndị ibi egwu onye na-ekwu ogwe ya bụ chief doctor Chudu Obaje ya bụ onye na-anya alụsị nli azana mụ kenelie ya bụ bonus Obaje onye akpọrọ bonus odogwu bonus Obaje na mmụọ ọba na mụ ya bụ eze alụsị yodi na njagbu alụsị Nwelugo ọkwa ndị na alụsị nli bonus Obaje na mmụọ ọba na mụ eze na nwaanyị anya na-emeli ihe egwu bonus mmadụ ụka na-ebia bonus Obaje ọrụ nna akpọrọ m semda abịala egwu nna apịala alụsị yoji na nchagbu na nwaanyị yoji na nchagbu ya na ọka alụsị ezumezu ọja mba igiliga ego onye ka mụ na apịala egwu n'egwu abụ egwu alụsị arụ obi na-agụgbo nemgbo arụ obi na-agụgbo egwu igiliga chuwo okebe ịnọzekwa ya anamana m obi ha igiliga ọkụkọ ri itoole ụnọzekwa wala m mmụọcha bịa igiliga ịsa ma bụ egwu bịa odogwu anyị jeka na akpụ odo mmanwụ na akpụ iwo m ọkọlọbịa ọtọ si mmeke na-eyi igiliga ọtọ si mmeke na-eyi nne m akpụ zamọkwụ bịa nuo igiliga anyị jeka na oligbomgbo nne m oligbomgbo nya bụ ọka alụsị ikolobịa na nwaanyị wala gbagoto igiligo ayoko gwara ka mbaka igiligo mmadụ ka eji ichi eze ọdana mụ n'egbo m nọ na mmanwụ agbala bụ ezu n'egbo m obala egwuo ọya mili mweri ọ dịgo oke osi adị ọla makịrịsị agwụlerio igiligo wotuvi molu mwe egwu nsu anakụ alụsị ndị akpọrọ waba atụ ozu nebu ndebo mo ba lewu ono ba dozu onwe ijala mmanwụ egwu alụsị na abelewu dabu na nwaanyị yoji na nchagbu bonusu nwa Obaje na na-enyele alụsị yoji na nchagbu na nwaanyị yoji na nchagbu n'ode mbute ego Igbo ijala mmanwụ wayelo n'ode ebute nwa alụsị yoji na nchagbu alụsị Nwelugo ozo na mmanwụ alụsị na-egwu ogwe ibe nwe ya bụ nna nwaanyị yoji na nchagbu n'ode egwu ndị egbosu na ọ kalili ndị Ugboma na nwaanyị yoji na nchagbu na ọ kalili ndị Ugboma na ọ kalili ndị egbosu na nwaanyị yoji na nchagbu na mwe egwu ijala mmanwụ na alụsị na-egwu ogwe ibe nwe ọka alụsị na bụ alụsị na-enye ndụ na ọ na-enyekwu ego na ọ na-enyekwu nwa na ọ na-enye akụ na ụba n'emu ya bụ ibe ndị ebịa ọkwa mmadụ na-enye nri gọọmenti na-enye nri ya bụ bonusu Obaje na mmụọba na mụ ịchọ ka ị mara ebe ọ dị ihe jeni mmụọba na mụ gịji ajụ ese onye ọgbọlụ bonusu ọmụ Obaje na nwere iwe na-eme eze alụsị na-enwe ụmụ ụkpọlị ya udogbo ọkịnwa Chimeleze na ikolobịa ike egwu ijela mmanwụ ọ bụ bonusu Obaje eze alụsị mbeke na-eyi ọsịmụka na ezi oli akụ ya na bụ chutobe bonusu Obaje okelimala obi dị ya chutobe mbeke na-eyi osodie nwaakụ mbeke na-eyi chutobe mbeke na-eyi osodie nwaakụ bịa nwunye
kilie bonusu ganwe aisha wana mukene bonusu obaja asalusi na wanyi yoji na ncha na na alusi ezumezu wasimu mukene na besi da walia na bonye nnewu aije kana chikolo bonusu obaja na besi da walia chikolo meke nei igiligo na wala bonusu januo yema na nwa igwe na mwe jala mma bonusu obaje wasimu kenezi adia onya ka obaje onya ka meke nei na besi adia meke nei bonusu simuke nunu mwe jala mma go madu o kan di bili arobi na gme nembo jala mo bonu simuka na ezi ogia ezanya meke nei bilige go madu o kan di bia bonu so bacha Aza alusi iyo jina nchabu aza na mukenele bonu sisi mukene onye buchu na bo onye buchu anye nwa bonu su danu onu mukene bonu su oba eche dogu oke nwa mu lo ba na mu dogu wewe itala kaiwa bonusu obeche yese mukana chibuzo meke nei chibuzo bonusu odogwu ego malia gilige go madu oka nebia bonusu obeche aza alusi iyoje na nchagbu aza na mukenelia bonusu meke nei yese mukana na bu esi muyi abo mulo mu bia loye eli aka nwe ya bonusu nwanne bonusu obeche dogwo bonusu obeche azalusi madu oke ndebia iyo ji na nchagbu madu oke ndebia wanya akpolu bonusu na mmụọ banamu donwele ibo na-eme edi ekwu ogwe abonu so ba tere gudu lambo banamu ebo na melo nwe dibe para neze mmo bodai nde mmo azado manya aba akwele abonu so mamu doto ase na akpoge na akpo samohu iye bula nya alusi ne no nwa aza na mo nnokwe bonu so nwe bula alusi samohu na no to ase mana before bonus ebula alusi na egwu ogwu na bonus emego dibe ọbụla aka like ihe ekwe ijala mmanwụ bonus nwa alusi ale ndị ọrịa na ụzọ ọrụ ndị ahụ wee bute moto ndị ahụ wee bute evi eze na mụ nnọgwụ ya ọghọrọ ndị obodo anyị na bụ ndị ọgba anyị bụ ndị anyị ugwe aza na mo no bia dia no mo we do to was na bonus na motor tos bonus mo bawa di ba yo mo obodo gbo olu ka mo na lo ra meze ekene ka ne le mo ba lu si na bo ba na lo wa lo dia de kwo kwo wasi na babra bonus na ye butere motor ni ba lu si awaye bulalusi awo eje bulalusi we bulu no to sinaba afa ma mese bonus ike ijala mo mbeji bulalusi alusa na potos we buzeli we bunyo nozo
na wade lọtọs na beli bonus ire na nwanyị ihe o ji na ntagbo onye bonus yo olugo mmi ejigbo dịka na nwanyị ihe o ji na ntagbo bonus mmanwụ olugo mmi ejichake ugo chalate na-esibeju bonus bịara ndị bụ ga-achage mgbe eji bụrụ ọtọs wee bunye ezi onye ọzọ n'aka mgbe ọbụka bonus ji wụrụ ọkụ igilige ndegbo mmụ gwale ya Anambra mara akalụ na mmadụ n'ụwa mana nga bụrụ ochie bonus nyegbo ibe nna agwa ya dogbuo nwachi imela eze na nwa bonus ọbacha nwachi imela eze na nwa gị bụ osi ka nkwụ na anamụdo ọkọlọbịa dogwu na mma eze mmanye igilige ọkụ o nwere iwe na-eme onye nwere ego na-egburu ogwu bonus agbasighị ike onye nwere ego na-emere mkpọtụwa na nwuo onye nwere iwe na-etiri mkpu ịchọ ka iwu bonus odogwu ihe eje mmụọ bụ anamụ eji adresị bonus ọbacha na-abụ ọdọ ọra mba ọkọlọbịa igilige ọkụ o nwere iwe na-eme alụsị na nwaanyị alụsị na-ebute ego igilige n'egwu na ọgbalị m bịa bonus ọbacha mmanwụ n'egwu na abalị m kwata igilige okwu egwu jele mmanwụ alụsị na nwaanyị mgbe ekeluruo n'eluo alụsị ihe oji na nchagbu na nwaanyị ihe oji na nchagbu alụsị mere ọnyọ na-atụlụ nnabanye oji idele mmanwụ walilo ihe ego mmadụ ụka na-ebi abụ onye nwere ike nwere mmadụ bonus obeche ga-ese m ụka na onye na-ekwu okwu ya tụọde nwa akọ n'uche na akwụkwọ ọgba anamụ ya bụ chụde tagati ekolobịa ọrụ ndị na-ekwu okwu ya bonus m kelelu icheokwu anamụ tụọde nwa akọ n'uche odogwu icheokwu bịa o nwere iri na mmanụ eji ekwu bonus si m kelelu eze alụsị ihe oji na nchegbu eze na mụ kenelia tụọde nwa akọ n'uche bonus si m kelelu gilige ego mmadụ oke dị bịa egwu aja ma mmanwụ anyị ji ekene onye ọma felisi odogwu belisi ọgwụgwụ nwatinyela akụ na namụ belisi mmeke n'unu bonus eze alụsị ihe oji na nchegbu dasị m uke n'unu gilige ego mmadụ ụka na-ebi akwụ n'ụzọ beche na-asị m uke n'ugbo gwajebe mmanwụ ijelaka nwawa kparneze ndebe egwu malimụchigbuo ilelegwe anyị ji ekene Chijioke nwoke Chijioke mmadụ oke dị ibili mmiri dị arụ oyi onye eze na mụ kenele Chijioke nwoke mmiri dị arụ oyi ọrụ osisi mụ kenulu eze alụsị ya oji na nchegbu alụsị Nwelugo mmanwụ ijelewa igilige ego mmadụ ụka ndị ebia egwu ejeme mmanwụ ndị a bụ ndị alụsị eze nwaanyị na-alụ ọrụ babụ ndị na-ekwu igilige ego mmadụ ụka ndị ebia egwu ejeme mmanwụ bonus obeche onye mgbe ọma odogwu bonus obeche onye mgbe ọma mmanwụ na-abụ esi ka nwụ n'ọgwaliwe na-eme alụsị na-ekwu okwu n'ọgwaliwe dị ikele alụsị na-enye ndụ n'ọgwaliwe dị ikele alụsị na-enye ego n'ọgwaliwe dị okwu alụsị na-enye nwe n'ọgwaliwe na-eme na-ekwu okwu ọ na-enye akụrụba dejeni ekene onye ọma tochu beyi onye eze na mụ kenele
onye ọma atụ otu ube yi odogwu na-agwụ ego mmiri meke na-eyi ọgala weliba ọbala nwa Chimeleze na ikolobịa otu ube yi bịa lụọ ego mmiri mmadụ oge na-egwu owu ya na nwanyị ya ji na nchagbu n'onweliba na-emenụọ eji egwu owu ya otu ube yi bịa lụọ ego mmiri meke na ụmụ egwu azana mụ kenelia giligi ego meke na ụmụ gwa dama mmanwụ na nwanyị ya ji na nchagbu alụsị mmelọ ya na-atụrụ n'egwu meke na ụmụ egwu jekere na-eto Tuma John Ologwu Tuma John Nwadegwu eze ọma ọgọbịa Tuma John Nwadegwu onye ọma mma mmiri Tuma John Ologwu ụmụ mmiri mmadụ oke dị ibili ụmụ mmiri anamụ onye eze anamụ kenele ọ bụ mkpọnụ nsọ beje eze alụsị ya oji na nchegbu nasi muke nuwo egwa ideme mma ojegu ye dejeli yekumo arneze mbekenu bonuso beje mmadụ oga na-ebia ajeke n'ụwa uwe zu oke ukwu wezu oke mmeke na-eyi oke nwa Enugu steeti bịa nuo oke nwa na Nkanu Enugu steeti odo wezu oke mmadụ uke dị ibili nwa eze nwanyị ihe oji na ncha nwa eze nwanyị bịa nuo ihe oji na ncha azana mụ kenelia anyị jekene Innocent Okoye udagwe nwa eze nwanyị ihe oji na nchegbu ọ bụ ndị nne egwu bichi onye eze na mụ kenelia ọ bụ polu nsọ beje na na-alụsi nara ejela alụsi ozi ijela mmanwụ ọ bụ ihe na-alụ ọlụ agwa mana bụ ọlụ a na-agara ọhụma ngeji ajụ ese polu nsọ beje na mmụọ bụ anamụ n'onwere igbo na-eme eji ekwu ogwe ijela ga gwawa ọ bụ ihe na-azụ ọbịa mana bụ ọbịa na-agara ọhụma ngeji ajụ ese bonusu ọbeje na mmụọ bụ anamụ eze alụsị na nwanyị yoyi na nchagbuo alụsị Nwelugo bịa nụọ ewe na nwanyị yoyi na nchagbuo gịrịgị ego mụ na egwu inwe bịa nụọ ewe ti egwu ọmụ ọmụma nwewe bonusu ọbeje alụsị ego na mmụọ na mgbanwe n'ọdị adịrị ya hai jekene Chedu Mike Chedu Mike nwanna chọọ amịata na mụ Chedu Mike odogwu na mmụọ nọ na mmanwụ gịlịga ego mụ na egwu ya bịa ụja dịrị ya ndị abụmụ eze nwanyị ihe o ji na nchegbu Chedu Mike odogwu ego awanịpụ osu nwa ọbaje bonusu mmanwụ na na-ejela alụsi ozi bonusu nwanne bonusu nwa m ọbaje na na-ejela alụsi ozi eze alụsi ihe o ji na nchegbu eze na mụ kenelia eze alụsi ihe o ji na nchegbu na nwanyị ihe o ji na nchegbu na ọ na-ebute ego Igbo ijela mmanwụ walilo na ọ na-ebute mma gịrịga ego mmadụ ụka ndị ibio
aje kana na meka ilo ka madu ke ibi oke nwa na Ebonyi steeti na meka milo ko dogu mwa eze nwanyị yozi na nchagbu igiligo dalusi na meliba ameka milo ko dogu oke nwa na Ebonyi steeti ikolobia iwo nezulu ko na ma maka na nwoke ọbụla nọ gwasịrị ka ibilọngwụ ọnụ ọgwụ na nweliwo na-eme ihe bilọngwụ na alụsị mmadụ kwesịrị ka ọnwụ iwe na-echi ya n'ụwa ka ngwa unu onye agba onwe nkịtị nwanne ya anwụ n'oge eze na mụgbalị gị giligo ego mmadụ oke ji ibi arụbi n'agụ ka anyị jee kele ezebilo mmadụ ka eji ije obodo ezebilo m eke mezie nnọọ nwata dọ n'odogwu ezebilo nwachimeleze na nwa nwata dọ n'odogwu nwachimeleze na ikolobia mmadụ ka eji iche eze alụsị na nwaanyị na-emeli gị ibe ekwe na nwaanyị ji oje na nchagbuo chimwewe jala mmanwụ ka ije kene agwọbụ onye igbo bụ mmanwụ gwọbụ enyi bụ odogwu enyi oke nwa mmata ma na m bụ odogwu agwaba aza na mụ kenelia ala ha yi sanke gwọbụ onye igbo odogwu ego jala mmanwụ ndị a bụ aza alụsị na nwaanyị anyị oji na nchagbu igiliga alụsị Nwelugo mmanwụ ebe ọ bụ ọlụsị odogwu bọlụsị ọba eche ọkọlọbịa aka nwa mmụọ bụ anamụ n'onwele igbo na-eme eji ekwu okwu ya n'onwele igbo na-eme eji ekwu beriri okeke beriri ka mmadụ oke ji ibi ijala mmanwụ orimili n'isi ofe beriri ka odogwu nwachimeleze bụlụ ọka nwa n'isi ofe ya mmadụ ka eji iche eze bọlụsụ eze alụsị dasị m uke n'unu eze alụsị na nwanyị yoji na nchagbu biligo na nwanyị yoji na nchagbu ego ajekene na-echu odogwu jụdị ejielo mmadụ ka eji dị ekwube alaghaji ngwele jụdị ejielo alaghaji mgbeke na-eyi alaji ngwele mmadụ ka eji dị ekwube nne m wee jela ka ịgwawa bọọlụ ụzọ ọba eche na-asị m kenu mmanwụ wee jela odogwu giligo ego mmadụ ka anyị ibili ka anyị jee ekele ọnyachara m wapa ya ọsọ odogwu masịrị mgbacha ka olori anụ igiligo mmadụ ka eji ije obodo asịra m bayọs ele mgbacha ka olori anụ mmụ eze nwanyị yi oji na nchekwa tuwo alụsị eze nwanyị anụ negbuo neme eze nwanyị anụ igiligo negbu ndembo mụ nọ na mmanwụ eze mmadụ ka eji ije ebuba aje kene na obi ọra odogwu obi ọra obiane azana m kenelia obi ọra onye m gwakpụ na anam mmadụ ka eji ije obodo obi ọra nwanne m mmụ eze nwanyị odogwu eze nwanyị yi oje na nchagbu bọrụ isi ọbacha mmadụ ka nna gwulewu ọgbala tụle dibịa nwanne nsu mgbọrọgwụ dibe alụsị Nwelugo mmanwụ ọ na-agburu gị egwu mmanụ elu oke olili anụ mmiri eji asa ego mekwuri mmadụ ka eji ije obodo mmanụ alụbịa anụ egiliga ego ndebe egwu malimụ arụbi n'agụ mmadụ ka eji ichi eze na-emuwe egwu ijela mmanwụ Livesta akwobe oke nwa m leri odogwu
mmụọza nwanyị na-ekelele mba Sylvester Egwọba anyị ekele bonus ọbajia mmadụ ga-eji ibili aza na mụ kenelia ka anyị jee kene adọnọnọra agbata eze alụsị igiligo adọnọnọra bịa nuo odogbo machimala eze na-akpọrọ ya adọnọra agbata eze alụsị ọkwa na ikwu onus nwabụ ọbaje dasị mụ keneyi bonus mmadụ oke ndị ebi ya kwedama mmanwụ bonus ọbaje eze alụsị ihe dị na nchagbu anyị ekeneyi ngesi mụ kene Anthony ọnara agbata n'ọra m etiti bọwa gilige ego mmadụ ụka ndị ebia ekwedama mmanwụ aja ekene na ụdalọ awụdu mmadụ ga-eji isi eze akụ enwetara mgbe ekeneyi nwoke nwa na nteje mmụ eze nwanyị odogwu eze nwanyị yi oji na nchegbue na-emuwe egbe jalaka ịgwawa ka anyị jee kene igwe mmọgbanamụ igwe George Agwalọ igwe ọbagbutu anyị ekene George Agwalọ igwe na-edozi obodo bịanuo igwe George Agwalọ ọbagbutu mekeneyi bonus si mụ kenunuo bonus ọbaja nwata imeleze na nwa ka m na-etilegbo ka anyị jee kene sinetọ mekeneyi Anthony Nwoya o nwere iwe na-eme eji ekwu okwu nyaba ya ka nsube sinetọ Anthony Nwoya odogwu onye nwere gị nwere mmadụ Anthony Nwoya sinetọ ayaka nsube na o nwere iwe na-eme eji ekwu okwu ọmala onye ọ na-atụlụ Anthony Nwoya n'okwu ego nwere ya ayaka nsube anyị ekele ụmụ odogwu kwedama mmanwụ Alusi oji na nchawu Alusi Nwelugo ozo na mmọnwụ Alusi oji na nchawu Alusi Nwelugo ozo na mmọnwụ Alusi oji na nchawu Alusi Nwelugo ozo na mmọnwụ ka anyị jee kene dọgala nakwa na bụ mmiri n'ala ugwu maka bi o nwere iwe na-eme eji ekwu okwu dọgala nakwa nuo maka ibi nwachi imela eze na nwa ka nna agwụlegwu ọ bụ onus ọbaje na mgbọbanamụ na-asị m kene unu onye nwere nwere mmadụ bonus ọbaje nwana agwọbala tule gilige ego mmadụ oke dị ibili egwu edebe mmanwụ eze alụsị ya na nchagbu onye nwere gị nwere mmadụ aja ekene na ọnara mmanụ mmebe o nwere iwe na-emenụ ọnara nwanne m ọnara mgbe ekeneyi nwana mmebe o nwere iwe na-eme ọnara ebe ijela mmanwụ ọdaliga gilige ego mgbe ekenugbo ugwu edeme mmanwụ ọbụkpọ n'ụzọ beje na asịmkenunu mmanwụ wee egbe delaga ngwawa ka anyị jee kene ojigwuola ya bụ ikemgba na mgbodogwu ojigwuola mgbe ekeneyi igilige ikemgba mgbe ekeneyi ojigwuola mgbe ekeneyi ole agwụlegbo ọkọlọbịa oke nwa mmụlọ ọgba bịa nuo ojigwu mmadụ ka eji iche eze ikemgba mmadụ oke eji iche obodo ọ bụ bonus ọbaje asị m kenu egbe aja kene na Elias Nwokolo azana m kenelia egwu ịmasị egwu ụwa Igbo leader
Igbo leader bịa nuo Okolobịa Machimeleze na nwa lesi okolo mmadụ kenyi icheze ọ bụ bọnusu ọbacha na-asị nwoke nunu mmanwụ egbe ajeke n'odigbo dapụ odigbo mmanya dị abụ nwa amụrụ na mma Okolobịa onye nwere ike nwere mmadụ giligo ego mmadụ ọka na ibili egwu aja ma mmanwụ bọnusu si mụ kene Machimeleze na Wasimuke desinia Nyamu mbeke Grace Obacha Namulu ponusu janu Mbeke nunodoko Grace Obacha oye weligi wale mmadu Iliwe awa molo mbianu oye ili akamwe Namulu ponusu Obacha Nabesinia Grace mbeke neyi Namale mwana tulolongwe ya Ayakene Bonusu as Alusi Yuesh na chagu Power Gaije kene Polina mbekene Polina nandi mbekene Polina nandi Anda wegilige waya Nejeni Madu geji icheze Nemo bonusu si muke nunuo Gwaja mamawo Gilige go madu okedi ibili Eza Alusi Yueji na nchagwo Meke nunuo dokwe Bonusu Obacha Machimeleze na Diego madu okedi bia Alusi oji na nchawu Ananya wakonuo Alusi oji na nchawu Diego madu okedi bia Gwaja Bonusu Obacha Alusi oji na nchawu Alusi Nwelugo Alusi yoji na nchagwe Alusi oji na nchawu Na nwanyị yoji na nchagwe Alusi melonyo na atụlụ Aruna kwenye Igala mmanwụ walilo Diego mmadụ ọka na-ebi afọ Onye nwere ike nwere mmadụ Eze na mụ kenelia Alusi oji na nchawu Alusi Nwelugo Alusi na-egwu okwe Alusi oji na nchawu Alusi Nwelugo Lọ́nà melonyo ọ na-atụlụ Alusi oji na nchawu Alusi Nwelugo N'ọ na-ebute ego Igbo Alusi oji na nchawu Alusi Nwelugo N'ọ na-ebute nwa Alusi oji na nchawu Alusi Nwelugo Ọ na-ebute akụ na ụba Alusi oji na nchawu Alusi Nwelugo N'ọ na-ebute nwa anụmanụ Alusi oji na nchawu Alusi Nwelugo Ijalaga iwa Alusi oji na nchawu Bonusu mbekele Yanawa Wote logoza Alusi oji na nchawu Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.